nwunye Nneka, nwunye nwanne m, mama m kpọpụrụ m ka m gaa kọọ akwụkwọ na North Cyprus. Mechita along the line ya hapụ m mbe na ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsị ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ihe onyonyo nke nwanne anyị nwaanyị a ị na-ahụ ebe a zipụtara, bụ onye kọwara onwe ya dịka Nwada Bridget Ujunwa Ndụbụisi, onye obodo Ezimo nke nọ n'ime okpuru ọchịchị Udenu na steeti Enugu, bụ onye na-eti mkpu sị gbatara ya ọsọ enyemaka na ya tọrọ atọ n'ebe ya nọ na mba Cyprus. Dịka o siri wee kọwaa, ọ sị na ọ bụ nwunye nwanne nne ya bụ onye kpọrọ ya wee gaa mba Cyprus, na ebe ya nọ ugbu a bụ na Northern Cyprus, ebe ya bụ nwunye nwanne mama ya kpọrọ ya gaa ka ya gụọ akwụkwọ ebe ahụ. Amaghị m ihe sere ha. Ọ sị na ya bụ nwaanyị onye kpọgara ya ebe ahụ agharịpụ ya ebe ahụ, na kamgbe ahụ na ya nọ na Northern Cyprus wee na-ata ahụhụ. O wee na-eti mkpu akwa wee na-asị gbatara ya ọsọ enyemaka, na ya etibuola mkpu n'ihe onyonyo ya mere mbụ, mana ọtụtụ ndị mmadụ na-eche na ọ bụ egwuregwu ka ya na-egwu na ya bụ ihe onyonyo, na ụfọdụ sị na ọ bụ kọntent ka ya na-eme, mana nke a na ọ bụghị kọntent chacha, na ya na-anwụ anwụ ebe ahụ sị gbatara ya ọsọ enyemaka tupu ihe eme ya ebe ahụ na mba Cyprus. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere buru oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo, ma nụrụ n'olu ya bụ nwanne anyị nwaanyị dịka o tiri mkpu akwa sị gbatara ya ọsọ enyemaka. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. ndị be anyị ekele m unu. Aha m bụ Bridget Ujunwa Ndụbụisi, amụ onye Enugu steeti, amụ Oge Okwute Ezumego, nwa Atletic Netus Ndụ. Biko na nwunye Nneka, epostiri m vidio m na-akwa ekwe enyemaka. A lot of people echene no content be m na-eme ka ọ no hapụ content ya m na-eme na ọ hapụ content ọrịa enyemaka be m na-arịọ nụ. Biko nụ nwunye Nneka, nwunye nwanne m, mama m kpọpụrụ m ka m gaa kọọ akwụkwọ na North Cyprus. Mechita along the line ya hapụ m mbe na afọ be m na-ata mbe na ha all these years ka mara ma m ji atata ihe na ndụ m, mana etu o si dịrị m nwọcha na ha na o nwere ka ọ ha m. Achọrọ m ịlata ka ezinụlọ dị na ndụ ka ụka nụ. Nwunye Nneka, ọ bụrụ na na-ebelieve gị ihe m na-ekwu, ka unu ji ebe anyị ndị ajụ m ese, unu ya ya ajụ m ese na ebe anyị na ezinụlọ dị na ndụ Ezumego, Amogo Okwute Ezumego ka ụka nụ. Na m nọ n'onwe gị ọha m, afọ na-ebu m mbe na ha. Adị m depressed. Ana m echeta echiche oyi ha na ha m nọ nwọcha na ha ka ụka. Nye m na-eri nri bụ ndị fọrọ vidio m postụrụ bụ ihe nye Nneka bịa mbe na ha nye Nneka nye m nri, nye m ego m goro nri ka ụka. Nwunye Nneka tosa ozu a ka orukwu igwe obodo anyị, ma orukwe barista Ifeanyi Osai. Biko nwunye Nneka tosa ozu a ka bụrụ Mr. Frank Mba, okwukwe Medoga na Chinedu unu. Biko unu gbata nwanne unu nwaanyị ọsọ enyemaka ka m nwee ka esi North Cyprus lata. O nwee ka ọ ha ezinụlọ m. Anyị enweghị ka ụka nụ. Nwunye Nneka tosa m ụzọ ka o nwee ike ruo ndị nwere ike inye Nneka ka ụka. Afọ ụwa na-ebu m mbe. Biko m na-eme abụghị content.
ihe m na-eme abụghị kọntentị, ọ bụ ọrịa enyemaka be m na-arịọ bifo ihe eme m n'obodo ha ka ụka nọ nwunye Emeka. Biko ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Mgbe m kirichara ihe onyonyo a, abịara m na-ajụ onwe m kedu ihe ga-ebute ụdị ọnọdụ a bụ mmadụ kpọpụta nwata nwaanyị hụrụ otu a n'ala bekee ka ọ gụọ akwụkwọ. Kedu ihe ga-abụ ihe ahụ sere ha o ji wegharịpụ ya ebe ahụ? Ihe abụọ bụ ihe na-agba m n'uche. Nke mbụ bụ na asị m, ọ ga-abụ na ya bụ nwata nwaanyị rutere na mba Cyprus wee biwe ajọ ndụ, iwe wee wezie nke nwaanyị kpọpụrụ ya ebe ahụ, o wee gharịpụ ya sị na ọ gaghị enyeziri ya aka ọzọ maọkwanụ ezigara ya ego ọzọ, ka ọ ga-abụ na ya bụ nwata nwaanyị na-akpọpụrụ ya ebe ahụ na-agwaghị ya ihe ọ na-eji ime, o wee ruo ebe ahụ o wee bụrụ na ọ bụ ọrụ dị aṅa aṅa ka a si ya rụwa, ihe dịka ọrụ akwụna. Ihe a bụ ihe m na-ajụ onwe m n'uche m. Ọ ga-abụ na ọ bụ ihe mere nwata nwaanyị asịza na ọ gaghị arụ, onye kpọpụziri ya asị na ọ gaghị ezigaziri ya ego maọkwa na ọ gaghị enyeziri ya aka. Mana gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deere ebumnuche gị, kedu ka isi wee hụ ya bụ okwu. Ma nke kachakwa nke bụ, biko nyere m aka tụsaa ihe onyonyo a ka o rukwuru ezinụlọ ya bụ nwata nwaanyị. Nke bụ eziokwu bụ na nwata nwaanyị ewetaghị akara ekwentị a ga-eji akpọtụrụ ya ma ezinụlọ ya hụ ihe onyonyo a. Ma enwekwara m nkwenye na ihe mere ọ ga-eji wee mewe ihe onyonyo a bụ na o jighị akara ekwentị ndị ezinụlọ ya ndị ya na ha ga-ekwu. Mana ọ bụrụ na ezinụlọ ya hụ ihe onyonyo a, ha ga-amarịrị nwaanyị ahụ bụ onye kpọpụrụ ya ebe ahụ ka ha kpọọ nwaanyị jụọ ya ajụjụ. Ya bụ nwaanyị onye kpọgara ya ga-amakwa ụzọ a ga-esi wee kpọlata ya bụ nwata nwaanyị. Ya mere, ịnweta ihe onyonyo a nyere m aka tụsaa ya bụ ozi ka o rukwuru ezinụlọ nwata nwaanyị a ma rukwuru ndị obodo ya. Daalụkwa gị onye na-eso ebere anyị sonye. Ekelekwa m gị, na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m sọskraịbụ ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise, ngwanụ tụsawara m ihe onyonyo a. Na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.